na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye anyị fọdambaki ndị okenye anyị fọdambaki fọdasi kala aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu ọbịa ma gbaa ume ọdịnala ya dị ka anyị dọbiri ya ebe a ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi maka ndị ọbụta abụ izizi ha na-afụ m afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite afa m ji wee chi ọzọ abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu tata ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa bụ ọdịnala Igbo spirituality stand n'ihe gbasara single mothers ụmụ agbọghọbịa ndị na-anọ na be nne na nna mụọ nwa ọnya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. O nwere ihe mere ege ji wee be nwee ọnya bata anyị ji weta ya bụ isiokwu n'ụbọchị taa. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa tata ka anyị malitelu aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June a. Yes, ndị niile sonye na aja ga-enweta ihe onyonyo mmalite later today. Ụbọchị a ga-emechikwa ya ha ga-enwetakwa bụ 19th ha ga-enwetakwa ya bụ ihe onyonyo. Mana ka anyị gaba n'iru, ọkwa ọzọ dị mkpa. Ị na-enecha vidiyo a metụ aka na share button. Ọ bụrụ na isonye wuru na aja nke ọnwa June a mana ị chọrọ isonye na nke ọnwa Julaị, ndị na-esonye na aja amadụgbuye maka ya aja mbunye na aja ịpụta ihe esigo na-ebunye ọtụtụ ndị mmadụ elu. Anyị anaghị eche otu testimony na social media maka ọdụrọ necessary.
anyị adọrọkwa eshi oyibo ọrụ. Ị nwere ike isonyela anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa niile. Mana gịnị ka m nwere taa ikwu maka ya? Ị nwere ike isonyere anyị forward ya 3 prayer request, mee donation token to the account number. Echachi m na WhatsApp, agwazie m other details I need from you in order to book. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Then ọnya ka ya bụ chat jem dị agwa ngị ọda ihe ndị ọzọ ị nwere ike ime. Ike dị na aja a na-achụ n'igwe. Ka m kwụsị ebe a n'ọkwa nke a. Ọzọ m chọrọ iji maka ebe a bụ, ọ bụrụ na ịma ma ọ bụ n'ịma onye na-alụ ma ọ na-ebu a production engineer, na ị nwere ike ịma ihe gbasara set up those channel, I think free to air channel. Ụdị free to air channel a ụka dị iche iche nwegasịrị na satellite. Ụdị channel a Emade television nwere. So ọ bụrụ na ịma ihe gbasara ya and n'ihi emewu ya, echat ya m na WhatsApp 08057837672. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa taa. Ozi anyị ji bịa taa dị very unique. Gee ntị, I can tell you must learn something today. Odinana Igbo bụ a religion, spiritual movement na-propagate high moral value. Ịghọtara ya? Mana andonya bụ na mgbe ndị anyarị bịara obodo a, ihe izi ha bụ ụzọ wee tackle bụ that high moral value ka e destabilize. Site n'ịgwa ndị mmadụ ha mewe mpụ, ha mee mpụ na chi nke ha ji maka ya bịa na-agbaghara onye ọbụla onye aficha aka na ya mee mpụ na a na-agbaghara ya. Si mewe mpụ na onwere mpụ ọnwụ na emere adị agbaghara. Ifụrụ ihe the problem na chi ha jupụtara n'afọ ọma na obi ebere is so merciful. Ndị mmadụ ha mewe mpụ ọbụla dị iche iche. So ha nwa mere ndị be anyị high moral value anyị bụ the foundational base of Igbo spirituality. Ha bastardize ya. Ọnya ọbụrụ problem anyị bido. Odinana Igbo bụ spirituality value, high moral value. Ejiri egwu egwu because ọnya bụ the bedrock of foundation of Igbo spirituality. Mma amarụ atụ na nkụzi anyị ji bịa taa. Nkụzi anyị ji bịa taa na Odinana Igbo ọ bụ ihe na-agba anya mmiri, bụrụ ihe eji ihe ifere, abụrụ ihe eji enwe ngala atọl ma ọ bụrụ na nwa agbọghọbịa mụọ nwa n'ụlọ. I remember when I was discussing with my mother some years back. O wee gwa m na mgbe gboo na nwata nwa agbọghọbịa tụrụ ime na-eji afọ ya wee na-agụ egwu na village square. By so doing, ọ na-asa aba as a deterrent to others not to do so. In fact, nwa na-etu anwa a na-akpụ ya amamihe mma akpụ ya. Anyị mara ihe a na-akpọ ụdị ndị a n'ala Igbo. Kpatara n'obodo ụfọdụ ha enwere oke. Ịghọtara ya? So ụmụnne ya amụda. Ọ bụrụ na ha jupụtara n'obiọma na obi ebere, bụrụ ndị obiọma ebere mmadụ na-emetụ, ha nwere ike iji aka ha nye ya ana out of their free will. Gị na ha adịghị ekechi ya. Ịghọtara ya? Ihe a kwesịrị inye gị owo ebe ya alụ ụlọ, mana ọ bụrụ ka aga na ha tụgba teepu. Ịghọtara ya? Etu a ka anyị Igbo si debe ya. Ọ bụrụ ihe a na-eji agararụ eji ebe ngara. No. Etu a ka anyị Igbo si wee debe ya. Kama na ndị anyarị bịara bụ ụzọ taa ka our foundational strength bụ high moral value. Ebe a ka a si nwee anyị wee were nkụzi ha gbagọrọ agbagọ wee bịa nye ndị be anyị. Mma agwaghị ebe nkụzi ha ji wee mee anyị taatị. Mgbe buru ugbo a na-agwa gị bidogoro n'oge nna anyị ha, ọ bụrụ nwoke niile nụrụ nwaanyị na-abụ. Ịghọtara ya?
o dipendụrụ etu ihe ike umewu ịghọtara ya ọ bụrụ mmadụ because what it takes is too numerous to mention ọ bụrụ iwu na ọ ga-abụ ego enwere so many things bido amamihe suyenu before you can be able to handle it now mana ka nkọlụ akụkọ ka ịghọta ebe nchi wee na-abịa o nwere ofu eze nwaanyị nne oke nnukwu nwaanyị ka nna akpọ ha mana popular dị niile ma ha asị eze nwaanyị nna ege nkụzi na Facebook yesterday I dị disappointed ịghọtara ya ka nkọrọ ụdị ihe okwu ka iwe nwee ike mara ebe nsi abịa o were ahụchi na ya na-enye ndụmọdụ tụ ụmụ agbọghọbịa niile erugoro 30 something years n'ọnụ okwu ya ọsọ ụmụ agbọghọbịa niile erugoro ndị 30s ya ịdị ghara above 35 gị gee ntị ga-esi ntị ike na ihe a na-agwa gị bụ ebe ọ bụ na ị nụrụ di gị kaba arụ chụwa nwoke chọsiwe nwoke ike nwoke ọbụla ga-atụba gị ime ka ị mụọ nwa n'ụlọ ịma rizin ya rizin ya bụ ka ọ ga-abụ mgbe ị ka-ala nka na be nna gị ka ị nwee onye ga-ejere gị ozi nnecha ihe nke a wee sị fafafa faụ ọ hụrụ m akpata oyi n'ahụ mgbe ajụjụ ndị njụrụ ya bụ koro onye gwara gị na mmadụ m nwa na nwa ọ garanti na onye a ga-enwe onye ga-enye ya nka ya hụrụ nsụ kọnsept anyị na-enwe oke na ezinụlọ niile ị na-ene anya na ndị nne na nna legally married ndị nụrụ di na nwunye ọfụma ifụkpọrọ ndị sụchara ụmụ ha degara ha anya koro onye gwara na ịmụ nwa na nwa ọ garanti ihe na odo eji na-aga edegha anya ihe dịla anyị nwa parents wee mụọ nwa ị na-ayọ Chukwu ka o nwee ofu na ọwa ịbụa ma ọ bụ ịtọ ga-elota gị na old age ọ bụrụ iwu na ha ga-elota gị ị nwere ike ịmụọ nwa nwoke ọ nụrụ ofu nwaanyị jewalị na-ekwu okwu ndị ọgụ ya anyị ụmụ nwoke si ebe ọnwa nwaanyị onye nwere ike ịnọkịta ịdịgute ugwu nweta nke ya obi gị na ya ga-abụ ofu so ọ bụrụ na reason o ji agwa ndị mmadụ ụmụ nwaanyị anyị ha chụwazie nwoke ka awụ na ha mụtara nwa maka onye nyere ya anya I can tell you sister ọ bụrụ na ị nwere n'ijitu ego dị comfortable kpọrọ nwa nwanne gị nwaanyị na-eneta ya anya ha na-abịa holiday na-akwụrụ ha ụgwọ akwụkwọ na-emeta ha anya ọfụma ụfọdụ ejiri ọdịa antis egwu egwu maka ihi aka ndị antis nyere ha mgbe ha na-agụ akwụkwọ ịghọtara ya ịzụ ụmụ nwanne gị ọrụ ofu onye ma ọ bụ ọ na-abịalụ holiday ị na-eme ya ọfụma ọ ma echefu ya ịghọtara ya so iji because of ka e nwee onye ga-ajụwa anyị na old age wee sị ụmụ nwaanyị anyị hapụọ na gia ha jeje chọwa nwoke ya atụwa ha ime is wrong plan ịghọtara ya ọ pụtụrụ ihe eji marụ high moral value Igbo spirituality now nke abụọ bụ onye gwara na nke ahụ nwee isi ị mụrụ na o nwere ike o ruo 20 years ọ nwoke che ịbịanụ ya isi na ọ ya anụ ya na ọ ya enyere gị aka onye gwazighị na nke ya mụtara ọnwụ na ọnwa nwoke na ọ ya anụ nwaanyị kwuo maka ezinụlọ nke onye gwara na nwa nwoke nwa nwaanyị ahụ ọ mụtara ọnwụ na nwaanyị ama apụta echi na 1820 n'ọdị nke kwuo maka ezinụlọ nke ya onye gwara gị that plan gị ahụ eji sị ka imebie onwe gị ka o wee bụrụ na ị nwere nwa ọ dịzikwa ịdị good to ya relative a ga-enwerịrị onye nwere ike ịsị nwa gị na ya nọrọ na old age ma ọ bụrụ na ị planụrụ ndụ ọfụma ịplanụọ ya nwee ihe ị ga-eji wee na-eneta onye ahụ anya maka anyị akpọtaghị nwatakịrị ka agụụ na-agụ ya ọkwa eziokwu anyị akpọ nwe onye akpọ ịwụ nwa ma ọ bụrụ na onye ahụ adọrọ shọ na nwa ahụ ọ kpọnyere gị na ị ga-enetawu ya anya so ihe ị ga na-ekwu okwu ya bụ kedu ka ị ga-esi dị financially stable. I can tell you as a sister at your old age ọ bụghị ana na ibi uduru nwee ihe na-enye gị ego ndị ga-akpọ ịhụ nwa ga-ejere gị ozi so ka ị hapụ biudu begoro ụgwọ ahụ ụmụ nwaanyị ha biudu dị afụchọ ọ bụrụ ịgwa ha ji chọwazie nwoke nya nwata nwaanyị logoro 35 abụọ ya ji chụwa nwoke ka ọ mụọ nwa n'ụlọ ọ mụọ nwa n'ụlọ ịma ihe ọ na-ewetalụ the family ịma na ụmụnne gị ndị nwoke ka ị na-ehe opu na ịmụọ ya na ha ga-ahapụ die their various families take away care of nwa ịmụtara n'ilo abụọdụ na onye mkpụrụ mmiri ma onye Igbo mụrụ ajụjụ ka m na-ajụ wee na-ajụkwa ajụjụ ọzọ si do you know ihe anyị na-pass through n'aka those single mothers ka m nwere onwe mmadụ
o nwere ọtụtụ ndị mmadụ maka ịnọ na soshal midia ndị mmadụ fụrụ na-enyere ndị mmadụ aka nte yi onwere mmanụ ọpịpụrụ anya abịa. O nwere ndị nwere ike ịbịa gị ịbịakwutere sị gị na ya dị about to put to bed mana na o nwere ihe ya nwere na ya wee single mother na ọka inyere ya aka ka eje gụọ ihe nwa. O nwere onye nke na-agwa mgbe na nwa ya na ya na almost 36 weeks ọsịnọgị mana na o nwebere ihe nwa ya gụrụ na-achị ya. Onye a tụgharịghị ime kere ebe ọrụ onye a na-agwa uwe onye ma amarọ n'ọjọọ sị na anyị na maybe one of my followers on Facebook. Ụfọdụ na-akpọ na fonu sị gị na mee ka nwa adụrụ gị nyere ya aka. Ụfọdụ o nwere ndị na-akpọkwu maka hospital bill. Ịghọtara ya? Now ana m achịkọwala gị personally ọ bụrụ ka m wee tụọ mana ana m achịkọwala gị na o nwekwu ndị ụfọdụ nwere ike ha akụkọta ọ bụrụ ndị ụgwọ akwụkwọ mgbe ụfọdụ anyị mee. Ịghọtara ya? Mana ana m achịkọwala gị na o nwere ọtụtụ ndị mmadụ bụ single mothers dị ka e wee fụ ike provide ya maka ụmụazị ndị a mụrụ na-emezi ha na-agba akwụna. Ị ga-amagoro ihe isi ike ọ na-adịrị single lady nwere ike ihe sibere ihe nweke nwa ọ ga ya na gbuola mana ka ọ ga-adị na nweziri a little child to take care of. Now ihe ọ pụtazi bụ na little child a nwere ike ma eso na ubu ọnụ ma ọ nwụọ garị dị afọ ihe ị ga-emezi ewe ịghọ akpa aza n'ebe ụmụ nwoke nọ. Akpa aza ịghọchi n'ebe ụmụ nwoke nọ bụ ka ha na-enye gị ego ka ị were na-akwụ ụgwọ akwụkwọ ụmụaka. And I can tell you na ọ bụrụ every nwoke niile ị marọ ka ọ ga-abụ isi ya ka ya kwụrụ ụgwọ ụmụaka ụgwọ akwụkwọ ụmụaka onye gị. Ụfọdụ nwere ike ịkwụrụ ya ma o nyeghị ụdị ego a based on wuti out. Ọ ga-emezi gị ụdị ndị niile ma ndị chọrọ ị nwere ike pick up relationship with them in order to sustain yourself and your child. Ịghọtara ya? Then ị marụ na ịbanyego na si na fire wee banye na frying pan onto say na ị na-achọ ka ịzụọ nwa ahụ ịmụ. Mgbe ahụ ibidozi gbawa akwụna na-eme all manner of men na-abịazi ya wee ma ndị adabara ọnụ ma onye ọbụla ma ị laikiri ya ma ị laikiri mana ị chọrọ ego ka inwe ichere ịso nwatakịrị dị isi. Do you know how many millions it will take you from the time ị dị ime ya nwatakịrị till na-ezugide maybe to 20 years? Do you know how many millions? Who do you expect to give you that millions? Your younger brothers or ụmụ nwoke, married men or other young guys. Some of them will sleep with you. And then mgbe anyị bidoro bibe ndụ agba iko your child is watching you na-afụ ndị uncles na-abịa na be gị. I can tell you nwatakịrị anyị na-erezi in that condition nwere ike ịwa akwụna echi ashawo. Ịghọtara ya? O nwere ike iwe onye ekperima onye ori tomorrow. Ịghọtara ya? Because ị na-provide ya ihe kwesịrị na ọ ga-ebu ọ nọ in lack and ọ na-afụ ụdị ndị ị na-ege na ha na-eso ụdị ndụ ị na-ebi. O nwere ike omecha ọ bụrụ champion karịa gị. So ọ bụrụ ịmụ nwa bụ isiokwu na ịzụrụ nwa azụ ka ọ bara uru tomorrow. Ọ bụrụ ya emetụcha nke gị na-afụ ka ụmụ nwoke si abịa ahịa ya aka n'ahụ na room gị echi na-eghe ọbụ ka ịmụta ezigbo mmadụ ma ọ makara ịzụtọ gị eji ọzụzụ azụfụ mmadụ. So onye na-asị gị ji emewe ewuzie single mother ịchọwazie ikwu ma ọ bụ ibe. I can tell you na 95% of our single ladies of this year age bracket ọ na-ekwu dị broke. Only 5% nwe ndị nwere ike ikwu their bills. How many single ladies na-akwụ their bills without help of any man? How many? Yeah, how many of them can actually from January to December pay their house need, feed themselves, clothe themselves, everything, including their makeups by themselves without any man's help? How many are there? Ọ dị ihe mwute na ụmụ nwaanyị anyị na-achọzi ka ha mụsa ezinụlọ while they have other nwoke. So in Igbo spirituality frown at this kind of life. Even Odinana Igbo spirituality does not support promiscuous life, even among men. Do you get? Yes, Odinana Igbo, even nwaanyị di ya nwụrụ nwanne di ya ga-ekuchi as a concubine. O nwere mmemme a na-emeri ya nwaanyị ga-anwụta ọkụkọ. Ụfọdụ ndị okenye ga-anụ ya. Ọ bụrụ mmemme a na-eme na nzuzo before i werezie ọkụkọ ahụ nye nwunye nwoke ahụ ị chọrọ ka ọ bụrụ ya na-ekuchi gị.
So ọdịnala Igbo mere na ọ ga-adị legal by having some witness around. So ikuchi nwaanyị na ala Igbo abụrụ ihe a na-eme na nzuzo, ọ bụrụ ọsọ ihe gbasara gị na nwaanyị anwa, a na-eme mmemme ya etu esi eme ya before ọ dị legal. Ọtara ya ọdịnala Igbo sọpọtụrụ na ị nwere ike nwoke if you have what it takes and they feel like n'ime wuru ihe dị na ịnụ more than one. Ọdịnala Igbo sọpọtụ that one and ọ ga-adị legal. Ọtara ya by then ọ bụrụzie a sanctified act. So ọdịnala Igbo a sọpọtụrụ a jump from John to Emeka in a sense na no, because of moral life at all. So ọdịnala Igbo, even men nwere opportunity ịnụ more than one, you must follow the legal process. May your dị official. Etu aka ọdịnala Igbo si wee support. So ọ dị mwute na ya bụ eze nwaanyị bịara akụzi ya bụ ihe na social media, and amakwara na o nwere ndị nwere ike ije wee ya bụ nkụzi, mana ekwuru m na ọ dị wrong. Ọ bụrụ standard as ihe eji mara Igbo. Kedu ka the whole Igbo ga-adị ma ọ bụrụ na our single ladies bido wọgbo ụdị advice a na-amụchikọ family? Ịma ọnụ ndị ori na ndị ama ka a na-amụ in future. Ịmara because ha ga-atọ ọnụ echi bụrụ social miscreant. Ọ dịrọ dị izi ịzụ nwatakịrị nne na nna nọ n'azụ, talk less of nke a mụrụ n'ụlọ nwere onye na-enegharị anya. So ana m agwa ụnụ, don't take that advice onye ọ dị very wrong. Ihe ọka ekwuru ụzọ bụ ọnwụ n'okwuru a support ya not in line with Igbo spirituality, but to encourage men, wealthy men, successful ordinary lovers to take more wives. Ịghọtara ya? Na ala Igbo mgbe gburugburu anwa, even mgbe anwa a na-anụ more wives, ndị ụka ọbịa abịa bịara bịa discourage ya. Ịmakwa na ọ discourage na-emere eweruzie one enwe remainder. Those who remainder say all have side chick. They will keep on causing problem in marriage. Those remainders all have one them and the lesbian in Manda Shaw. You know that? Which are the Bruno Gawa. I was discussing with my mother that time. Ogwam sim number and a quote here. Number and a quote here. They were here the code they have. Like Ogoro Ki is in the Luana 16 years. And an apple will be 17 years. Woke you gonna bend and nag. Unless na abụrụ na abụ agbụrụ ori na awa, mana na-abụ nwaanyị abụ ị na-eruwa na pụta na n'obi ndị ya na-abịara uji ya karịa na mgbe ochie, maka na mgbe a na ụfọdụ ụmụ nwoke ndị ume ha zuru nwere ike ịnụrụ 2, 3, 4, ndị nwoke a na-enwere ga-anụrụ ofu. So ndị awa nụrụ above 1 na ndị na-take away those excesses, those remainders from the labor market. And by then, they were all crime, they were out, because they were remainder. Because those ones who remainder will be causing problem in even among the married men. You know what I mean? So the gods are wise. Ọdịnala Igbo, they marry the very wise. We may take care of those ones. Man, ọbụrụ mmadụ ndị nwoke niile emegbu ihe dị na ya. So ọdịnala Igbo merie nnukwu azụkpata obere nkụ. Obere azụkpata obere nkụ, nnukwu azụkpata nnukwu nkụ, ka e wee nwee harmony in the society. Mana Christianity bịaziri wụdabụzi ya si ya bụrụ n'iwu na nwoke ofu nwoke ofu nwaanyị. Now that those remainders ahụ na cause the problem. So mana ọ bụrụ na ọ bịalụ wee advice ụmụ nwaanyị anyị, our ladies, yes, mụrụ na ihe n'aka ndị ugwu. Eleta mgbe nna ugwu Awụsa ihe afụ ofu onye ofu ala ha ji ọbịa igo ihe ma ọ na-apụ mpaghara isi na begide pụ anya efu ka ebe ya na ndị nwunye kpara ofu uniform bụ iko na-anụ nwaanyị na-abụ ma ọ bụ efu ka ha yi ofu uniform na-aga ebe ka anya neta ofu nleti bụ ifu ebe ofu nọ na-akpa onye nke ọzọ isi, ha niile na-eshi one husband. Ihe ka ọsụrụ ya bụ na ndị Arab wetara ha okpukpere ha ejiro discourage that thing. That's their own culture. Ha wee nwee harmony. Ịmara na akwụna rate be very high na Christian state. Ịmara na Northern states ọdụrọ. So ịma dị mpụ na ụtọ ha na-akụ because ha nwa na ha bụ both criminals and everything. Immoral life ha na-ebute. Ịghọtara ya? So ihe na-achịkọwa bụ na our ladies ihe niile na-so n'ihe ụka mere anyị. Ịghọtara ya? Ihe ụka mere anyị bụ just truncate our moral system. Now, ụmụ nwaanyị anyị dị ụtọ na ụka abịa gwagwa ha n'ụwa man one wife
ha werekwa that mentality bata n'ọdịnala. So even onye nke nọ n'ọdịnala adịghị wish ka onwe assistant. Ịghọtara ya? Onye nwa ihe problem. So instead of ịda agwa ha ụmụ nwaanyị anyị single biko nụ mee na nabatamanụ ebugoro the second or third. Then gwazi ụmụ nwoke ọ bụrụ na ume ruzuru ya, consider taking 2 or 3 in order to take some off market. Ọ bụrụ na o nyere ụdị ndụmọdụ dị etu a, akara m inwe nsogbu with it by advising our ladies not as in to be liberate themselves, because na ọ bara ha ọbara onye ọzọ. Ihe ọ ga-eji bara ha bụ na ịmasị because of na ịgafego ogwe si ogwe gbachie ma ịgafego na-anụmagogo ndị nke ọzọ kwụgharịba. Ndị anyị na-asa kwụgharịba will keep on disturbing your marriage. So no etu a ha kwesịrị ịgwa ụmụ nwaanyị nwaanyị ha hapụ nkụzi a akụzi ha n'ụka ọbịa, ha liberate onwe ha ka ụmụnne anyị ndị north, ka e wee take ndị anọ na main road out, nọ n'ụzọ na labor market out. Then gwazie ndị ọzọ ụmụ nwoke ndị nwewuru ike ime webụrụ mmadụ niile, because if we want to do it in the modern world now, it must be rich in order to afford maybe separate apartments. You understand? Now, instead of ọ bụrụ na o nyere ụdị ndụmọdụ menwe problem, mana inwe ụfọdụ encourage for the fact na ha eji agbanawago ha mee ụdị ihe dị etu a, without it provide the option for etu ha ga take care of those children and the moral implication. If single mother moderate anyị nwegoro na adịgo alami. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send them message na WhatsApp. Ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ka ọ dịkwanụ echi niile n'oge awa nke eziokwu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Agbọghọ mmụọ onye na-eri oke n'ụbọchị taata bụ ụbọchị Orie, ndị na-agagharị na-eme mma. Ka ụnụ gọzie ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu, ndị niile nọ under the influence of my voice right now all over the globe. May they be liberated, uplifted, favored, and let there be miracles upon their lives. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ndị na-echa vidiyo metaka na share button ka ọ dịkwa iche niile n'oge awa nke eziokwu. Daalụnụ.